Ife anyị mere onye ọzọ emeghị ya ọ ga-adị gị mma. Emeghị ya ọ ga-adị gị mma. Ha! Asị ka nkenegodo ụmụ nwaanyị nọ n'ọmụ afịa wee mee gịnị? Kwue nke bụ eziokwu, gba eziokwu ọtọ. Unu na-anya ife onyonyo tụkwasị ebe a, unu fụrụ ife nji ya wee bịa. Ajọ nwaanyị ife ọ mụta bụ ka o mee gịnị? Ka o ji esi wee dukpunaga ụmụ mmadụ. Nya bụ ife ọ bịara ụwa ịbịa mee. Ejisi ike ọbụna nwaanyị ji ezinụlọ na di ya nọ ndụ na ụmụ ya nọ ndụ. Ọ bụrụ na ife ọ mụta bụ ime gịnị? Ome onye nna ya kwughara okwu, ọ pịa ya enyi ule, ọ pịa ya nsị. Nya maka o ji wee jee afịa je na-ajụ oke iburu nwaanyị ibe ya ka ebe a na-eme gịnị? Ele enyi ule ka ọ marụ. Amadụkwu na ya na-ele nya bụ ife n'afịa o. Which means na o tego nwaanyị mere nya bụ ife. Ikekwa bụ na ebe ọ na-eje eweta nya bụ ife n'ọdịzio, o wee jee afịa nke ka Chineke si eme ebele. Chineke bụọ ya ike, kpọọ ife ọjọọ ife ọjọọ. N'ife onyonyo unu ga-egere, unu gerechaa ya na-agbasara m ozi a, gwa m ebumnobi gị. Mma apụta ka nkọwa nke bụ ebumnobi m. Ngwa ka anyị jee mee gịnị? Ka anyị jee ga-enye ya bụ ife. Amata na ige na nya bụ ife ka ife mmụta ịmụta anya bụ ife. Ife mmụta anya bụ ife bụ na anyị ga-akpọrọ nwaanyị a ma ọ bụ ndị ji nwaanyị a ya akpọrọ ya ome gịnị? Onye na-atụrụ anyị aka, ndị na-ele enyi ule na ọmụ afịa dị iche iche ọ na-eje. Ọgwa anyị mmadụ one o ji ka onye bụ ife wee dugonaga ala mmụọ. Gwa anyị mmadụ one o mego onye bụ ife. Etie ya eti ama mgbukwo ya, mana a ga-edowe ya ọdụ ndụ ọnwụ ka mma. Ọ ga-abụ mbọsị ọzọ ma ọ bụ ọbịa ụwa ọzọ asị ya na tinye aka n'ife ọjọọ ọjụ na ọma ntinye. Ọ ife ka m na-ekwu sị na ajọọ ya ajọ ka, maka na ịgwa gị eziokwu, nwaanyị apụtaghị ụwa mewe nya bụ ife n'oyi dukpunagara nwaanyị a na bụ ife ọ na-eme, ife ọjọọ ọ na-eme. O so n'ife na-agwa oge bụ nwaanyị si gị na ị na-anya na ọ bụrụ na ọyị gị na ya na-ayị ma ọ bụ enyi gị gị na ya na-emekọ ife, anaghị atụrụnye gị ezigbo arụ ga-abara gị uru. Gị lachara ọsọ kpụrụ akpụkpọ ụkwụ na-agba ifugolo ya bụ ife. Ikukwe otu na ọkụkọ eherugo ohe, otu na nwaanyị eherugo oherigo n'efere mba ụwa. Ọdị ndị ga-abụ faje n'ụlọ ụka fada buru iche na ezigbo mmadụ ka ha bụ igwe na-ajọ mmadụ. Ekene dị Chukwu okike abịama. Chukwu okike abịama mere nke a sị gị ekene dịrị gị, otuto dịrị gị, eja mma dịrị gị. Ka ndị be anyị si na wee mee gịnị? Mụta nya bụ ife. Amụtakwa m ife ama na a na-erekwu enyi ure n'afịa. Amara maka aka ọgọ nya bụ ife ka anyị chụọ ndị na-eme ajọ ife, mpụ na arụrụ ana, ndị na-agba mmadụ ntụtụ. Amara na a na-eme nya bụ ife, mana ekene dịrị gị Chukwu okike nke imere ya bụ nke
kenekwa ụmụ nwaanyị nọ n'ụmụ afịa ka ha si wee mee gịnị tie nwaanyị eti ụmụnne m ọ gwụcha ka ọha n'onu chetakwa na onye nna ya nọ bụ Maazi-UC sonyere n'ife na-eme na my Facebook page and also my YouTube page tie m akara subscribe na my YouTube page and on your link notification so that anytime I upload ị nwee ike ife ozi m igbo mụrụ nze m ọzọ asị m ndewonu.